Ehihie ọma nụ ụmụ ọdịnala Igbo, nkwụ ọma nụ, ekene m nwoke, ekene m nwanyị. Asị m ka chi nkwọ tata kpụtara anyị ọma, kpụtara anyị udo, kpụtara anyị agamniru, kpụtara anyị ha akụ na ihe enwe enwe. Asị m ka chi anyị na ezumezu anyị gọzie anyị tata nkwọ, wetara anyị ife anyị eji wee bi ndụ. Chọpụrụ anyị ndị iro, ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ. Asịrị m na aka ọbụla na-ama nzu ama mma nata unyi, aka ọbụla na-ama nzu na-amata ihe ọma. Asị m na anyị ga-apụta ihe, anyị ga-ede ude, anyị ga-adị ka ibe, anyị ga-azụkwanụ ka ahịa, anyị ga-ejela obodo n'ala obodo. Ka ihe ọma niile anyị na-ayọchi anyị na ezumezu anyị ka a mezuole anyị. Nkwọ abụ na nkwọ, eke abụ na eke, oye abụ na oye, afọ abụ na afọ, na afịa na-anọ n'ụbọchị na-anọ ise. Bụkwa m onye nke gị, nwaada agbara ọma ụzọ mmiri. Ọkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa, na-agbasi afọ ike, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ọ usoro ndị nna nna anyị ha ji wee kpekuo Chukwu okike abịama. Ọ usoro ha ji wee bi ndụ macha isi awọ, site n'ịkwụba aka ọtọ, na site n'ibi ndụ dị mma, na site n'ịsọpụrụ aja anyị Igbo. Na-etufu nnukwu oge ịgakwazi n'isiokwu nji maka ya bịa tata, bụ ihe gbasara ihe nwere ike ibutara mmadụ ajọ nlọ na ihe o nwere ike ime mmadụ, the causes, the spiritual causes and effects of nightmares. Ọnya ka anyị bịara ikwu maka ya tata. Etufughị nnukwu oge, a lot of people na-enwe the challenge of good night rest. Mgbe gị na mmadụ kpacha nkata n'abalị, onye ahụ asị gị good night, ihe omini bụ gịnị? Ka ị nwee ezumike ọma n'abalị ahụ. Onye ka onye ahụ na-ewe isi gị, which means that na onye ọbụla n'abalị bụ mgbe nwoke ọbụla na nwaanyị ọbụla kwesị ime gịnị? Iji wee zuo ike maka mgbagharị na ụbọchị n'ehihie. Gị nwa bụ mmadụ, ị na-akpụ ụra abalị, ị na-alala ụlọ ọfụma, maọbụ imechi anya, ị na-afụ ma enu ma ana, na-afụ nke asịsa afọ, na-afụ ma nke asịsa efu. Ọ bụrụ ezigbo ife. Ọ bụrụ na ana m ekwu mbọsị nke ọzọ nkụziri ihe gbasara nlọ, ekwuru m na onye ọbụla dị ndụ kwesịrị na-alọ nlọ. Nọ na site na nlọ ka anyị esi wee gbalụ gị ama na enwere denja, maọbụ site na nlọ ka anyị ya na wee gbakwalụ gị ama mgbe ụfọdụ n'ihe ọma na-abịa n'ụzọ gị. Onwe ndị na-abụ dịka ndị nna nna anyị ha, ndị mere ọdịnala ọfụma, nwere nlọfa ọya bụ fa lọọ fabinite n'ụtụtụ. If they don't understand that dream very well, they go for alpha consultation or alpha divination. They go to a seer so that they can help them interpret, or so that they can, do divination for them and see if there is any danger or goodwill coming to them. I remind you, Hannah Aga, if they are going for that consultation or divination, they go with either cola or money or hot drink. Na mgbe gbugbo ka na-ekwu okwu ya. Now, our people of this age, they come to your WhatsApp inbox. They talk to you as if to say, no, they talk to you as if to say that it is a must that you serve them or you attend to them. They talk to you without any atom of manners.
as if to say that if you don't answer them, the gods will strike you immediately. They bring their daily dreams, spiritual problems to you. Your table, you handle it for them. You help them to rectify it. But some will not even say good morning. Some will not even greet you. They will just barge in with their loads of messages, as if to say you are the cause of their problem. A lot. Enwere usoro ndị Igbo ji eme ya. They accord a lot of respect to that person because ọ bụrụ mmadụ niile ka echiri eze. Yes, onye akpatara a lot of people ndị ọrụ, ndị eze nwanyị na ndị eze nwoke, ha na-abịa na carry their shoulder up because it's not everybody that can wear this crown. So when you see someone wearing this crown, give that person some respect. Or do easy. A lot of people can this call destroy their life. Seeing someone that is doing his or her own is not easy. And that person deserves some respect. That is to say. So what I'm trying to say is that our ancestors, they go with cola, they go with drink, they go with money to that person. These days, when we sleep and we have nightmares, some wake up and go. They feel reluctant and less concerned about it. They go. Some will call Ocean Eburuga, not even good morning to the Dibia or Ezenwine that they want him or her to help them, and they explain the dream to them. It's not easy. But when you open with this type of person, now when you sleep, you face here a lot of nightmares, a lot of bad dreams, and all that. If it is something that you don't understand, kindly go to Afa. Go. And there are so many things where you keep butaragi ajonlo. On where you can maya boni he butaru butaragi wabubi. On where you can obri he butegi wa ajonlo aburu ndi mmiri. On where you can oburu ni wero okpoko. On where you can oburu no wela alu ndi ben nagiri talo. Before I'm working myself. Obuno site n'aka gị ka ndị iche eche ka esi wee chọpụta n'ihe dị otu anụ ka emezie ya. O nwere ike ịbụ alụ imetala onwe gị. O nwere a lot of things nwere ike ibutara mmadụ ajọ nlọ. Ndị amụsụ nwere ike itinye aka na nlọ gị. You get it? So ọ dị mkpa. And now, when you keep on seeing nightmares, ị na-afụ ihe na-eyi gị egwu na nlọ. Each time you close your eyes to sleep, ọ na-ebutara mmadụ depression na insomnia. Ya na-alalụ nwụla. When you think of sleeping at night, ịmụla anya. N'ehihie, ichebe ụdị ihe na-afụ n'abalị, ọ na-agbaka gị isi, echiche na-egbu gị. You don't have to sit down and continue to think. What you need to do at this point is you seek spiritual guide and counseling. You seek spiritual guide and counseling. Understand ebe problem abido. Onwere ihe ige eji n'aka when you are going for this. Oh, now this is as a result of what I brought upon myself. Yeah, you know what you did. You seek for solution. This is as a result of foundational spirits or foundational causes in my father's house. Then you look for how to handle it. This is a result of I have calling. I am called to serve nature and help human race through my calling, just like I'm doing now. You know, the solution is imezi dị n'ụzọ gị and ịzọ okpoko gị. This is a result of nwaanyị mmiri nyewu nsogbu. You go and settle them. There are a lot of things nwere ike ibutara mmadụ nightmare. And these things na-eme mmadụ. All these forces are na-eme gị accused before men.
They will never allow your relationship to work. They will never allow your marriage to work. Even where you go to seek for help, they will not allow them to help you. They'll just make your life so miserable. Family ike ịgbanye mmadụ hate ego jebelu gị aja ije gwọwọlụ gị ọgwụ and onye ahụ gwọọlụ gị ọgwụ ezumezu gị anyelụ ya aka akwụọ gị jaja. So there are a lot of things that can bring bad dreams, nightmare to you as a woman, as a person. Ihe ga-emezi na bụ ije jụọ ese. And please, if you are going to any dibia or eze nwanyị for spiritual counseling or help, please, kwanyelu onwe gị ugwu, kwanyekwala onye ahụ ugwu. Ota nnọkịta, you can slide into my WhatsApp inbox. I may decide not to attend to you. It's not a do or die affair. As far as I'm helping others, na akwanyelu onwe ugwu na my inbox, akwanyelu ugwu. Your own matter. Atayelo you go to me and atayelo to you. You give that person some respect. Onwe ki yesi we why is a one yoku or dibi oku ya ni say well give that person cannot even give you any message or man for anything, even if the person decides to, or less mo me ocho wakwalo ajo chuba yo wando otia or man fozo ebino. So you don't just spoil things for yourself and say that they are not seeing anything, they are not helping you. But the approach you use is bad. Sometimes work on yourself. I can book onye nke gị nwa dabara ọma ụzọ mmiri. Sitekwa na abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo bụrụkwa dibịa Igbo. Anyị na-agbasikwa afọ ike na-alụ ọrụ mmụọ dị iche iche na-enyelu m Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ bụrụ ụzọ eziokwu. Ya bụ ọkụ na nwere ajụjụ nwere ịjụ m gbasara ihe a nkụzi taa, ma ihe ndị nna-akụzi na mbụ, maọbụ ihe ọbụla gbasara ọdịnala Igbo, maọbụ na ịchọrọ ka agba alụ gị afa ma ụlọ ọrụ gị ọrụ mmụọ, biko echezọkwa na dere anyị meseji na WhatsApp nọmba anyị na 07037311663. Ngwa ka emesịa.